ya wee kpọọ dọkịta ya wee sị ya na ndekwa ihe agwalịa o na nde ihe agwalịa na asị na ọgwụ ya na-aṅụ bụ ọgwụ ha echi. Dọkịta ya wee sị ya na ọ bụrụ na inwe hepatitis nọmba B na ọgwụ eji etriti ọya obili n'aja ọcha ka eji ekili anya afọ ịghọtago na ọgwụ afọ ka anya elie na ọ bụrụ na o nwere ọya obili n'aja ọcha ya wee tie wesa kekwenife ijere gwa m ụdị ihe dị otu na ịfụ ka a si ewegheli ọgwụ a anyhow na ya chọrọ ịma ma visita ọ bịala onwere ifemelo onwere ifemelo nna ịgbagolu o wee si ya na ọdụrọ necessary ghọta na ahụ na ọjụ ọkwunu mana ya na-aṅụ ya na nwunye ya kwuru okwu ya na nwunye ebili na ọka nne di ya bịala ka ọ jụbali ya maka ọgwụ ọkwụ na-afụ gị ọkwana ya wee still na ya dọrọ convinced di dọkịta wee sị anya kpọọ nwunye ya gwa ya dulu nwa ya na ya anwa kafa je cheki onwe fa kafa wee kwalụ na ya wee nwere ọya obili n'aja ọcha ya wee kpọọ nwanne ya nwoke wee gwa nwanne ya nwoke wee sị anya gwa nwunye nwanne ya nwoke wee gwa nwunye wee dulu nwa wee jebe wee je cheki ọ bụ na fa na-abụ na o nwere onye nwere ọya obili n'aja ọcha ọ sị m ka ekwusịrị nke a oge ya nwaanyị sị na ihe nkwerọ na ọ ga-esi Abuja bata ka fancha niile je nene datin wee dụshọ ọ sị m nne ikekwula ọtọ gwu ya maka ndị a na-eche December ga anaba maka na December is very close but no nwaanyị ekwerọ ya wee gbaa moto si Abuja naba wee naluo ha wee sị ngwa ka ejebe na a ga-eje n'ụlọ ọgwụ nke fanwa wepụta ya wee sị ha mba na ọ bụrụ na ga-agwa m ebe m eje na ọ bụrụkwa mụnwa ga-agwụ na ebe a ga-eje na fa ga-eje na General Hospital ọbụla ha fụrụ nke ọbụla ha tụọla aka ka ejebe ha dọnya ha emesịa kwalụ fa na-atọ wee solu wee jebe ewee luo wee testi akwa ha ọ sị m nne akwani ahụ ewee testi anya testi nwa testi nwunye ha wee nabanụ oluka rizọtụ pụtara ewee lute wee welu rizọtụ nke ya nwa nye nwaanyị si anya atọ welu nke ya nwa bụ nwaanyị nye nya nwa bụ nwoke si anya atọ so nwunye wee tọọ rizọtụ nke si na ya dị safe ya nwa tọọ rizọtụ nke nwunye si na ya dị safe na nwunye dị safe fana bụ wee tọọ nke nwa a sị na nwa dị safe ọ pịghọtago na o nwere ife eme na fa nwere onye nwere ọya obili n'aja ọcha nwaanyị adukwelu nwa megịnị nabakwa be nne ya ọ sị m ya wee welu fonu wee kpọọ gị nwaanyị wee kwabịa na o nwere ife ya gwara ya gwasị anya tọọ na ọchịga azụta Abuja o wee luo na December ya wee chighetekwa azụ natụ na Christmas as he said ka abata n'iwe ewosi gị ya wee jebe ebe ọ ga wee luo wee kpọọ gị nwoke wee yọbịa wee sị biko ya dosọrọ etu a si wee gwa nwunye gị okwu ya dosọrọ ihe meenụ maka na ya kwesịrị ịgwa nwunye do na ọ jụrụ ya andị na ya nwa ama akwu afọ ịghọtago n'ihe a bụ nnọọ mistake mana anyanwa ya na accept no fault ya ka ọ bụ si dunyezie nye nwunye na nwa ya kafa nawakwaje mana ejibekwe ụwa fakwa ịghọtago ka a na-ekwu ihe a ọ ga nwaanyị pụta ya yọwakwa ya si biko na ya dosọrọ etu a si wee gwa gị okwu n'ọkwa n'iwo na ya anwụsigokwe gwagide gwasị anya so ọ ga nwoke wee sị ya ka ekwendị maka ije mee ihe mmiri afọ ekwuo maka ya wee sị ọ ga nwoke na ọ bụ na unu kwetedo inye famili na eme ihe mmiri afọ bifo ha wee naba ka a na-ekwu ọ ga nwaanyị wee nye aka sị na ya nwere okwu ya wee sị ya kedu okwu ọ ga nwaanyị wee kwụrụ ọtọ wee sị ya na mgbe afọ ya jụrụ ya maka ọgwụ afọ na ọ sị ya nọ supplement nwaanyị o ji wee sị alị asị maka ya na ya chọrọ ka nyanwa jekwa jemekwa anọda obili n'aja ọcha test n'ụlọ ọgwụ nke fanwa ya weta ya wee sị ya nwaanyị a na since ya nụbala nwa gị nwaanyị na gị bụ nsogbu dị n'ime marriage a na ya try go so much to respect you mana ị chọrọ ya osimune iwe ya wee sị ya madam na ime anya etu ka ndụ wee bi nụ nwa gị na ka nsi tasịa arụ adịrọ m ka mmadụ maka gịnị na nnụbala nwa gị nwaanyị na ịma ife dọ na ya a na-ayọ gị ji ekwugelie ife ikwu ejọ ijọst na-achọ ebe ị ga-ekonye aka o nwere ife mmele gị ọ sị bụ nna ọkwa ya ka a na-ekwukwa anyị amalite na-akwụ ya ọ na-akwụ anya na-akwa gwali ọ na-akwụ anya na-akwa gwali ya afọ ịghọtago
this man ọgba nkịtị na-enefe anya ya wee si ya na tụmanya ga-eme test afọ na ya anụsigo gị dudozie nwa gị na ya dọrọzi interested na ya chọzi ka anaba ọ sị ehe na onwe ife a chọrọ ịgwa ya I hope na ị na-akịta na nwa ya du free ime ihe ọbụla dị ya mma ya sị ya ihe ọbụla dị ya mma ya mee ọkwana ya ihe a ka ya kwụsịzi nye were iwe sibe ha pụọ luo gbaa ụgbọ na-aghara Abuja ebe ya nọ ebe afọ ka ya nọzi nwanne nwoke wee kpọnya wee sị ya na ọ ga nwoke kpọrọ ya wee sị ya ya bịa ka o were ego mee n'isi nwa ya hey ya wee sị enye ebuo ihe nke a ike kwụrụ ọtọ gwa ya maka na ihe niile ya na-eme bụ maka adị ya nwaanyị ahụ na ihe niile ya na-emezi bụ maka adị ya nwaanyị ya wee sị nwanne nwoke oke na nsogbu adọrọ na ị ga-agwa ọgọ ya nwoke ya kpọnye enwe ya nwaanyị ọ bụ na ọ kpọnye enwe ya nwaanyị ka ị were dauri ya mere n'isi nwa ya nwanne ya nwoke wee kpọọ n'ọgọ ya nwoke wee gwabịa wee sị na nna ife nwanne ya nwoke kwu na unu ga-akpọnye enwe ya ka unu nyechigekwa onye ego ya mere n'isi nwa unu ha ajụkwa ahụ sị na nke a ama mme ha ajụ sị na ha ma mkpọnye dị nwa ya wee sị ha na o nwere ife nya mefọ n'isi this girl ka ifu na-ejiri gị akpọnye ede nwa ọ sị na fa ama mkpọnye ede nwa na nke a ama mmekene ya wee sị ha na ọ bụ na unu akpọnyere ya nwa ya na ya ma nwekwana ego ya mee n'isi nwa unu yes na ọ bụrụ unu jide nwa ya unu edulu nke unu mba na unu jide nwa ya nye ejide nke unu ya wee jụ si na ya ma nwa ego gwa nwanne nwoke ya traikwana ya until akpọnye nwa unu amakwana ndị esiklido jụ na nke a ama mme ịmarị ha na-agwa gị ọ sị m nne ozugbo onye nọkwa na Abuja si obodo oyibo ọzọ mapụtakwa again ya etinyekwa isi lebe ihe ya nwere pakọba everything pịa obodo oyibo nwa agakwa ahụ na ka a na-akọrọ anyị ihe a kịta na ya n'obodo oyibo ọ sị m nne na ya n'obodo oyibo